ọsọlọkụ tie ụzọ egwu eje mmanwụ ebenebe ụzọ egwu edo deri gbọgbọ mmanwụ nana deri ochetere ebenebe ọgọ baba na-achị akụkụ Tradition be this one. Yes. Now we don't do am. Yes. Now what we are properly done for us. Yes, bro. And if you do am, you no go regret am. Osimba, you are going to give